ịgba ọgwụ bụ mmadụ by force nature ka ibe na-adịrọ n'akara aka ya ka ọ dị. Nna Ekwudeje o. Daalụ. Kedu ife ya bụ mmadụ mee na-emeta ọfụma asị na onye a na-eme omenala? Daalụ. Ibe ọ ga-abụ mmadụ na-eme ọ bụ na onye abụ emebego omenala bụ imebe otu ndị be unu si eme, maka na nwata adịghị ka ndị bebe na-adị. Nwata emezibe ndị bebe na-eme ọma ndị ka ndị bebe na-adị. O nwegasịrị mmụ ibe ndị be unu na-eme mbọsị bulu ugbo ihe eje ka ịjụta ese ka ị malụ ka esi eme ya, maka na tata na ya bụ ife gbasara omenala aba ya takogo, maka na ndị dibịa tata ejigolu nya bụ omenala wee chụwa ego. N'ụwa kịta ka mbụzi na dibịa na-eme advat. N'ụwa kịta ka mbụzi na dibịa na-agwazi ndị mmadụ na ya na-ebunye ike si bịawa bịa. Mbọsị bulu gboo onye dibịa lụrụ ọrụ ya akọwala onye ọzọ si ya na ọlụ dibịa anụnwa na-agakwa n'aga, na ọya anụnwa na aya m nje dibịa agba ọrụ ya, maọbụ na ife na-esili m ike nje chebe dibịa anụnwa ife dịbalị m mma. Ọ bụrụ ọlụ dibịa ịpụta bịa kwurie na dibịa kwuru ife o ji wee bụrụ dibịa bụ oveke ka ọ bụ. O wee tinye ndị be anyị n'ijezi je chọba ike mbute ndị be anyị gbaala ọsọ abataluo na be unu kịta onye nwelele ndị a na-akọlụ gị akụkọ ọsị gị na mbọsị bulu gboo na ndị agbara ọgwụ ego. Ọ dịghị na bunu ka na ọ dịrọ ọgwọ dị na bunu. Ọgwụ ego na ndị be anyị na-agbala ọsọ ndị kịta enunene n'ime ya, maka na dibịa na-eme adịvat dibịa butere ya. Dibịa mewela adịvat ndị be anyị wee nune n'ọgwụ ego. Onye ọbụla chọrọ ịkpata ego, onye ọbụla chọrọ ibute ike, onye ọbụla chọziri ịdị ka ndị na-ekwu okwu si na ọkpụọ m isi akpụrụ alụbat isi nke na alụbat ọ bụkwa the same shape. Maka na ọ bụ na isi nke na alụbat abụrụ the same shape, ọ nwere ka akpụọ gị isi akpụrụ alụbat ka o fit ya gị. Ọgwụ ego bụ ajọ ive n'ala Igbo. Ezinụlọ ọbụla gbọrọ ọgwụ ego bụ apa ka ọ bụ ọnọdụ ka mmadụ ịrụele mma n'ọkụ, rụezi mma n'ọkụ wepụta mma na-acha tụtụtụtụ obi anya aka n'iru emechaa ọ dị ka ọ ya bụ. Mana ọ bụrụ mbọsị egbulu ka ọ na-ele, ọ bụrụ mbọsị egbutulu osisi ka osisi a ga-akpọ nkụ, ọ bụrụ mbọsị ụkwa dalụ ka ọ na-ele ele n'oge eji nwayọọ. Mana e were remarkable mark dị na in every family agbara gị na ndị bebe na-agba ọgwụ ego mbọsị bulu gboo. O nwere ndị anyị na-anụ ababa mbọsị bulu gboo a na-anụ ababa a sị na ba akpali ike ba na-agba ọgwụ ego ba ji ogo ọgwụ ego wee kpata ike wee bute ike mgbe abụ jee jụọ esebe n'obodo abụ dị iche iche, jee jụọ ese ụmụ ba, maka na futbọọlụ agbalụ na-arụ aja emechecheche ọ dị. Ọgwụ ego bụ ọkpụkpụ, omenala bụ ọkpụkpụ, onye tacha ọ debele nwa ya. Ibe ọ bụla imelụ tata anụnwa ga-adị na-eche nwa gị, dị na-eche nwa gị. O yeme itetara generation. Imete mma ọ deliver, imete njọ ọ deliver. Ma ibu oke ite o, ma ibu Igbo bo, ma ibu udu akọ mmiri, ma ibu oruru, ma ibu kedimavia. Ibe niile anụnwa bụ ibe ndị Igbo kpọrọ asị, maka na ọchụ n'ike na-ana n'ike lie nkechi gị nyalụ gị. Ndị Igbo tụrụ n'inu sị na ọ na-abụ onye gbubechie ụzọ gbagbuo onwe ya n'ọsọ. Lie nkechi gị nyalụ gị ịmalịbe ọbụla karịrị chi gị ilini ya. Ndị Igbo na-atụ ya n'inu. Ndị Igbo tụrụ n'inu sị na ọ na-agba achụ aja ikpe ama ndị mmụọ. Ị ga-achụ aja napụzie ndị mmụọ ka ikpe maba. You cannot force spirit to bless you. You can only plead with the spirit to bless you. Onye dị n'ihe emelela akala aka ya. Mmadụ niile ama mbụ ịkwọ ewelụla ụbịam ma ọ sọrọ gị ma ọ sọrọ gị ga-ewelụla ụbịam. O nwere ka nne ga-eji wee mụ ụmụ n'eli ba niile abụchala ọganyala ọ dịrọ pọsịbụl. Ewelụla oveke, ewelụla ọnwụ mmanya, eweli nke kachasị nwe nke na-eme ezigbo mmadụ, nwe nke gbara ajọ. Mana ba niile bachala ulu n'ezinụlọ, mana ụwa anyị nọzi tata onwezi achọla itest nya bụ ụbịam. O nwere ndị bụ na nọ n'ụwa evivie kaba ya eji wee meke, nwa ndị bụ nọ n'ụwa mgbede kaba ya eji wee meke, nwa ndị bụ na vapụta ụtụtụ remiti nya bụ ego, maka na
100 years anyị na-anọ n'ụwa n'ụwa na mmụọ ebe ọ bụbụ just a day. Onye ka ị na-agwa gị n'ụwa mgbede ka mma ma ị jee n'afọ afọ asị gị n'ụwa mgbede gị na ọya ka ụwa mgbede gị bụ na nka na bụ ụwa mgbede. Uwe efe bụ na okolobịa gị ụfọdụ bụ 40, ụfọdụ 40 something, ụfọdụ bụ 50, ụfọdụ bụ 30 bụ uwe ife. Uwe ụtụtụ bụ na onye amụrụ mụ na ego azị na nne na nna ya kpatara ego amụ onye amụ na ya n'ego ya bụ onye esolu ụzọ ahụ wee gaba. Mana ndị ndị ga-anọzi uwe ife achọghịzi ichela oge nkebe maka na onye ọbụla were oge chi ya deelie. Ọbụna m eweta mango, weta kashu, weta ube wee nye gị sị gị kụnye ya n'ala at the same time. Gị kụnye ya n'ala at the same time ekunye ya n'ala wee gbabịa mmiri fa wee tobe. Ịma na fa ncha bụ ọgbọ ụgwọ ncha bụ ọgbọ fa ga-amịkọ mkpụrụ ofu oge. Gịnị mere na fa ncha ma mmịkọ n'ofu oge? Ọ bụrụ ofu isi. Na fa ncha bụrụ ofu isi na fa wechala oge. Yes. Maka na ọ bụrụ oge kachu ji amị ka mango ga-eji wee mị. Ọ bụrụ oge mango ji amị ka ụdala ji amị. Ụdala bụ ga-echelụ ndị otu ya. O nwere ike ese ndị ọzọ etogo akaba mịba ka nya bido kedana nya aka ga arụ ka nya bido mịba. Ebe ọ bụ na mango amịbago na amịkọ nya na akụkọ nya na mango ọnụ ka nya bido mịba. Kedu ife o gosi? Ife o gosi bụ na this is a law of nature. Even if you don't believe in Naya to Chukwu Okike Abịama, even if you don't believe in tradition, this is law of nature. Ịgba ọgwụ na ọdụ ka nya bụ mango ese ka nya mịba maka na ube amịbago. Ịgba ọgwụ na ọdụ ka nya bụ mango ka ọ sị na ndị ọzọ eteka ka eva mịba ka ndị otu ya bụ mango ibie na oteka ka eva mịba kịta anụ nwanya aka ga arụ ka nya mịba ka nya na-amezi ndị ọzọ mezizi alụsobi ya na nya ma nchegbu nwụfa. Onye ọbụla chere oge echi ya. Onye ọbụla na-abịa ụwa anụnwa were ibe ọ kata na akalaka. Onwe ndị kata na akalaka na ofu moto ka ba ya agbadebe fa gbachi ofu moto ọ aleka. Onwe ndị kata na akalaka na fa mma moto chaa chaa mgbazi ọbụla ba go moto ba nwụrụ. Onwe ndị kata na akalaka na ba ma nlụ ụlọ ba ya ebi na nke mmadụ ụlọ. Ọ dị adị mmadụ niile bụrụ ịfụ kedu ya ga-alụlụ gị ụlọ ya abụghị bricklayer, kedu ya asalụ gị moto onye abụghị mekaniki, kedu ya ekpolu gị aja, kedu ya echulu gị mmiri. Mmadụ niile abụrụ ịfụ nwe ogbenye ọnụ ntụ nwe ọgaranya ngadanga.